Ndị anyị Culture and Value TV abịakwa n'ụbọchị nke taata. Gịnị bụ Culture and Value TV? Ka ihe anyị na-eme ka iji mara anyị maka ihe omenala Igbo. Anyị na-atụ ilu Igbo, na-ekwu okwu Igbo, na-akụzikwara ụmụaka gbasara Igbo. Anyị na-ejekwa na-eweta ihe omenala Igbo na-enye ndị mmadụ ka ndị were mmanụ maka omenala Igbo. N'akụkụ akụkọ ifo dị iche iche. Anyị na-achọ nkwado onye ọbụla nwa amaala Igbo ọbụla ka ọ kwadokwa Culture and Value TV nwa ka ọ wee gakwa n'iru, maka na asịkwa na ife omenala Igbo ya anara anụ. Maka ihe taata nwa anyị atụ obere inu, anyị tụchakwa anụ onye nwa ife oyi ekwu okwuo, onye nkwa na-ajụ ọya ajụ anya ọ jụọ